Batawan. This broadcast is very important, and I'm going to be brief. Man of a long time na this broadcast. Share this video. Share this video. Metro maka na like and love. Onde omena na Mathias Ezeaku si habia na ezugo nwelu. A very important message for them. I am going to be brief about that message. On a normal, I suppose you will about this particular thing in Choriku because it is not different from what we see every time and almost every day around us. The other go, it is not something different, but because of how people tagged me to that particular post made by Mathias, we to move to say something about it. And I hope that since no one will ever have attack, I hope no one will do very okay if I actually say a piece of my mind. Share this video. Metro maka na like and love. Onwe onye omena na buze okwu asị na onwe ma senya bia nso na ezugo nwe message for them. Yes, congratulations to Mathias. Congratulations to Mathias for successfully using Umuokpo and Umuokpo Kiriemweruba Ayacho Inwe Oguguisi to be building his own empire. Congrats to him. But that is not the message in Juwebia this night about that building all. The message in Juwebia this night about that building all is that in the comment sections I saw people tagging Ezugo, come and see building. Ezugo, can you build this kind of building? I even saw some people like Kelafe Waja saying that the God of our ancestors has blessed Mathias Ezeaku even without go. They started and now I have confirmed that Nando Men and Mathias Ezeaku are the most poorest group of people I've ever seen. The most poorest group of people I have ever seen. Can you count how many houses they dedicate in a Christmas in the name of the Father, in the name of the Son, and in the name of the Holy Spirit? Can you count them? Emako mansion so ne emepelu na East, Enugu, Ebonyi, Anambra, Imo State. In fact, building such kind of houses is too common and rampant among Christians. Onye no nanko unweluye, n'ife ya dazi ajo one ka fa unweluye. Oluluten no Onisha, Oluluten na Lagos. In fact, ba na trade fair, ba side the trade fair, ya fu ebe ndị commercial shopplate na church ha, ndị mapotecha sticker na sticker churches. Ndị wucha onye isi Harvest Group na church ha fu ebe ha wucha such kind of building wuri emeluwe house. Look, congrats to Mathias. I am happy for him. Ebe ha melu onwe ha na ha amaghị ife nya wuru ha kpaliwe ego. Even jisiri nya wuru ha kpaliwe ego na onye nwere ego ịlụ such kind of building for a tenant house can actually build a factory where people can be manufacturing. Onye nwere ego in such kind of building does not need to go and rent a dilapidated flat just to prove a point to people. What it shows is that no one in such kind of building can go and buy a well-furnished ambulance. That is what it means. So it is no more, you are no more in doubt now. Now this young man in other words, when you fit this between Unyama and this yoka on Atuaka, the only thing the difference is that no one will the most poorest congregation I've ever seen. If they can, that is how they were celebrating Mathias na village, forgetting that some of us
that some of us grew up, even in upstairs, built by our parents, not even us first. Before for the Nimai, when we can acquire Ankeha, more well Ankeha, for the Nimai, as far back as 30 years ago, 20 years ago, every an upstairs. You got to go. So living in an upstairs is not even a new thing to some of us. You got to give it now. So they forgot that that kind of house, Mathias Ezeaku, no when they became more than 10, 15, 20 years ago. That is to show you the kind of poverty congregation Mathias is sitting on top of their intelligence. I greet you, brother. I don't know if you are getting me. They get excited at any little thing. Mathias, look at Mathias just finished building an upstairs tenant. Come and see. That is to show how poor you people are. How poor. Iyaguta unone na east. Nde father, nde bishop, na nde pastor they are dedicated at Christmas here. Our God He blesses people every day. In fact, he got on a victory estate. Building to a victory estate, yeah, though 1,000 of them are Christians. They pray to God and God blesses them. You gotta go. They pray to God. So I don't know why you people are this poor. I don't know why you people are this wretched. Mathias is the only person who follows on him. When waja roof Catholic Church, Catholic Church in Abeha, Oboloka College. I'm asking you people. Yeah. You want to go? Oboloka College. Among you people can follow the most poorest people who every day. Ndo kana atafu ụfọdụ na-aba GLE bịa na Zion Park ya na kpuo afọ m ebe gụrụ ezi Igbo na-asị na 90% of ndị Zion do poor. Na 90% of ndị Zion do poor. Can you tell me a church a na-enye the kind of donation a na-enye na Zion? Ọ ndị mmụọ na-eweta, ana m ajụ gị ajụjụ. Ọ ndị mmụọ na-eweta that money a na-eweta na Zion? Ana m ajụ gị ajụjụ. Ọ na Zion ka mmadụ goje moto 100 and something million bịa bi Ebuka Obi. Ọ na Zion ka mmadụ goje ji gadi ọhụrụ nke ịnọsị na ahụ bụrụ bịa bi evangelist Ebuka Obi. Ọ na Zion ka ọ ya gbaso ụka Apple Junction adụ shut down by moto. Ọnwụkwụ ndị pakịrị moto ha wolu bọs bịa because na ha anyị enwe enough parking space. Okay, this coming Sunday mmeje na Victory Estate. Pagaria na Victory Estate. I will take permission from the Zion. Onye may stand number plate here. I want to go around Manime Victory Estate, Manime Peace Estate. Careful the kind of congregation in the Jelaka. Jeno Shuego, these guys. God of Ndomen and Akogono. We are very far away from there. Very far away from there. I have a good level of congratulations now. I'm an element na road. Ono wa bia na ego. Ono do too poor for my liking. Look at in na nwanne nya ahụ ka Mathias na alọwalụ n'enu ọ ya ebi na village. Nwanne nya ahụ ka Mathias na alọwalụ n'enu ọ ya ebi na village. Imagine nwanne nya ahụ ka ọ na alọwalụ n'enu ọ ya ebi na village. Unenu ụfọdụ rụcha n'alụ many years ago. Ọ na-atụ ụnụ. Look at the kind of house Mathias is building in his village. Congratulations to him. Yes, congratulations to him. Because naturally, go na ego. Ebe na achọghị ịmara ife. Ịghọtago? Ebe na achọghị ịmụ ife. Nya wolu ụmụ okotoko ụnụ. Na akpala ego. Kọbụ inwero. Mathias gota moto kwuna belu. Ego si turu ụnụ. Wela akpa.
Congratulations to him. Yes, congrats to him. We are happy for him. Mana, the level of poverty, innocent Elochukwu ifubuhodife iye kubi na page ya. Okwe ifologo iye kubi na page ya. Atoro Hausa. Ewu. Poverty stricken gono. Innocent Elochukwu. Umu ogbe ọwụrụ ịgbachakwa nwa agụ ata aviosi umu mgbe. Ezugo come and see. Echu nunu say no ndo kado. Onwere uka. We can only be happy for Mathias. Congratulations. Oh no wa commodity opobalo. Onu wa ngwa afi opobalo. Yes. Onu wa ngwa afi opobalo. Wolo unu. Olu chakwa n'uno kita. Oye ebidokwa another project. Obia kwa otikpe na onye na afọ otoruye. Ikpolukwa ego to konyawari ya wolu je na alulu unu. Mana ọ na ma agbago na onye lulu that kind of house olulu can afford to build a hospital and not rent a dilapidated flat. He can afford to do that. Only little that kind of house can afford to buy a well-equipped ambulance and not going to mechanic to go and pick a Sienna Kabuska. Only little that kind of house can afford to build even a pure water factory and not opening branches. It is very simple. But as for us Christians, we can only say congratulations to him. Unaholu means nothing to us. Yes, it means nothing to us. We can only be happy for him. No, situru umuokokodukonu. We acquire much money to build such kind of house. Manowu makaiwa Christians. I know so much in abundance that houses like that don't move us. Yes. Even a Lagos and the 95% of them are Christians. Do they regret being Christians? The answer is no. So why do you want us? Okay, God of Ndomen and Onubidogo to bless from Mathias. Oh, where you go now? Oh, na God of your ancestors. Oh, Nangozie from Mathias go Bido. Oh, where you go now? He got to go. Oh, where you go? Oh, where you go? Because only the Buwayo. Onye na-ekwu wayo wu n'ikpeazụ ka ntaramahụhụ na-abịa. Ịghọtago onye na-ekwu wayo were isi ndị mmadụ na-agwa abacha were enwe ego ọ n'ikpeazụ ka ntaramahụhụ ya abịa. Ọ bụrụ ife unu na gonu ka unu na-celebrate jubilate na Mathias lụrụ 4-story building otiri tenant nyawo ife unu na-amanala elu nya na ndị ajụrụ n'ihu m ebe ahụ ndị mmadụ nwere na ndị niile nya onye nwe nke adebeni wo ajọfịa ka ọ na-eti abi shaka ọlụlụ tu na nka ebe a ruo tu opposite ye ruo tu n'isi ebe eni oti nkete ka ọ na-eti abi ọha onye ụka ka ọwụ unu wuo okpo. He is your leader, so you can't even use him to compare. I don't know the kind of pastor you can even use him to compare as a leader of a religious group. He is still learning. Ọwụrụ na onye ka unu nedoro anya nọ nya ife iji wee na-eje omenala bụ ụzọ eziokwu ụka ka Chukwu ndị omenala wee gozie etu o si wee na-agozi Mathias mụnwa wee na-eje Zion ka Chineke anyị nwawu ndị ụka na-ekpelu wee gozie m ndị o si wee gozi Evangelist Ebuka kedu nke ihe ewere ebe ịmaghị ife ebe iwe okpo Mathias is your leader. Now on Evangelist Ebuka is my leader. Yeah? These two people keloni me just suppose to put am na manenu ode for all elu quality of ife Evangelist Ebuka na Victory Estate. Go and have a look. Agari any Victory Estate ki wolanya alako. When no sense for once na common sense is not common, but at least have it after all. Yeah? Have it after all. Mathias Luluno. Ezugo. Jeba say congratulations. Na uobe. Jema dokwa nwo gari na uo. Just say congratulations. Ijegoro biscuit itana ula. Just say congratulations. Ijegoro bread na granite itana ula. Edesina manya neje na nke droba. Lacha jua fota. Jemu kwase organic tea. We bata. Edesina manya.
concentrate n'onwe gị. Ịghọtago? Concentrate n'onwe gị. Ịghọtakwara ife nna agwa gị? Ezugo come here, Ezugo come here. God of ndị omenala. What God of ndị omenala cannot do? It can exist. It can exist. Ebe a n'ime trade fair, onye nọ na half shop nwechara ebe a lụchara ịma mmadụ one na ụmụnne anyị wụla lọd na Lagos a na-eje ụka. Onwere onye iru ọnụ na ụka ịtụ okwute oke n'elu moto. Onwere ife dị ebe ahụ na ịghọtago. Abụrụ n'ife unu na-adụrụ excited over nothing. Abụrụ n'ife unu na-adụrụ excited over nothing. Unu na-adụ excited over nothing. Kama ihe ejekwa ebe a si congratulations na akpụọ irukwa ebe a chọba Ezugo ka ị bịa gosi m agwara ngụ na ụlọ enu na-atụ m egwu. Ụlọ enu ahụ atụ m egwu. Ụlọ enu ahụ atụ m egwu nọ etu a ka o si wee gba m okirikiri na Nnewi. Ọ gwara m okirikiri na Nnewi. Mmughe anya bala anya abalị m ụlọ enu. Mmughe anya bala anya abalị m ụlọ enu. Etu a ka ọ dị na Nnewi niile. Ihe ejikwa ụlọ enu wee yi onye Nnewi egwu? The answer is no. Ihe eji ụlọ enu wee yi onye Nnewi egwu nọ ịlụkwa nke gị ọba ebe ahụ. Nye ịlụka na ịlụkata ịlụọ nke ru ọdụkwa dị. Anyị akụkwara gị aka ntu akịta nsi wee sị Mathias congrats. Shekina nothing more. Congrats nna asị ewu na he is wise enough to sit on your intelligence. Na-akpara onwe ya akụ the same akụ ahụ ọ na-akọ ndị pastọ ọnụ na fa na-akpa ka o jikwa aka ya na-akpakwa n'isi ụnụ. Ị nọrọ na-achagharị anya na-eme na ịmaghị ife. Oje negotiate ya na with ndị community, napụta ndị community a na ahụ ha agwa ya ego one ọ ya return back to them. O were ya bịa lesi ụnụ ụmụ ofeke unu egokọrọ all in the name of na ịchọrọ ka igo ya ọdadi ji ikpe ana. He is using you. Asọmpi ego na ana jee golu igolo ana. Number one, o wolu na-agụ debe ego n'okpuru ana wee na-akpara ego. Ịghọtago? Nke ahụ number one. Number two, o jee rent ya empty space. Ndị mmadụ bukọnye moto ụmụ ofeke bukọnye moto dọlarịa o debekwa ebe ahụ. Wolukwa ụnụ na-alachalụkwa ego na-alachalụkwa ife a. Ịghọtago? O debekwa ụnụ ebe a wolu ụnụ all round na-akpala ego. Ọnụ kata owolu mmadụ wepụta na Facebook si na ahụ adụghị ụnụ atụkọnyekwara ya ego okpolukwa ya wii na-akpa. O mepe ụlọ ọfisi n'isi na o mepere free hospital unu na-ekpokọnyere ya ego ọ na-anala ụnụ na-agaghị n'akpa. Ọkpọrọ onye ahụ gburu ka agbara ụnụ agbara ife unu che na ụnụ m ife n'elu ma ejike ọ na-agbagharịzi ebe niile ejike ngụ ka a ya eji ụmụ ife niile ahụ amaja abụgo ngwa ụnụ onwe ife du serious ị na-eme na Germany. Come back to Nigeria ebe a ka ụmụ Chukwu tinye na line. Come back to Nigeria ka ụmụ Chukwu kwụ ịgọ na line. Ejike I'm talking to you. Ọ na onwe ife dị serious ị na-eme na Germany. Come back to Nigeria ka ụmụ Chukwu kwụ ịhụ n'ọkụ. Anyị dị capable and more than enough ịkwụ ịhụ n'ọkụ. Ị na-alachagodu nke wụpịa ọ karịa ihe etu a. Ọ na-eme kigharị noise every. Ndị niile ahụ ị na-ekwu na ha adụpọ na-eje ụka. Ụfọdụ n'ime ha nwechara 4, 4, 5, 5, 6, 6, 7, 7, 10 buildings. Ụfọdụ n'ime ha alụchara nke ha. Ụfọdụ n'ime ha kwụsịrị ịlụ tenant house more than 10 years ago. Timezie go into other business. Ụfọdụ n'ime ha nwechara franchise. Nya gorucha franchise be ndị ọcha. Ọ na-awụ Mathias wu lead unu na evangelist Ebuka Obi wu leader ndị Zion na Fada Mbaka wu leader adoration Enugu na ọkụ na-ere ere na ebube mmụọ nsọ ha ncha niile kelee onye Mathias ka wee nwee skuul ebube mmụọ nsọ nwelu na Mkpọ inenekata skuul gbafere. Yes, skuul ebube mmụọ nsọ nwee na Mkpọ inenekata ụmụ akwụkwọ ịkwụ ofensi gbafere agbafere. Can you not unnecessary excited? I'm asking you people. Ka wee tu anọ ibeto na Nnewi omeka nne si wee were ego lụchasịchasị Nkletus ọkwọrọ unu ụka kọlụ ife a omeka nne ọka na lieutenant house mana datiji unu na nwoke taa ọfụ akụ ọ na baịbara
ọzọ si anyị nke ọlụlụ mgbe nwanụ otu ife since Igbo Love Themselves Charity Foundation si wee bido Chineke ji aka na-emere onwe ya afa n'ebe ịnọ. Since Igbo Love Themselves Charity Foundation ji wee bido Chineke ji aka na-emere onwe ya afa n'ebe ịnọ. O nwere ife Mathias ya eme today ya move an inch. That is true. I am telling you, o nweghị ife Mathias ya eme today ya move ọchọ nyawo dị egoro moto a na-ele 190 million ọ gbasahọ m ọ ya move ha ya sị na m emewu nsị congratulations mana ọ ya move ịghọtago o ya move one bit ọnya ufe na agba because ife niile ahụ afụcha na nya among the children of God. In fact, afụgo nya plenty in the house of God. Moto ahụ o jegolu ya dakọrọ ya aka ndị bisi na St. Patrick afụnye ebe ọpakị 15 afụnye ebe ọpakị 100 18 isi na redeem mma afụgido moto ahụ fee more than 30 or more than 40. So kedu ife de God, what is that I am asking you? Kedu ife de ife ahụ ndị niile Louis Carter Sir Louis Ongbenu ọkpata ozuọra ọnyara St. Louis is a church. Ịbata n'ime compound Louis Carter unu elu debe alụ 5. What are you telling me? Keri ife Mathias ji wee lụọ tenant house kama unu ya eje na asị congratulations unu je na attack gasị ndị otu anyị ka anyị bịafu unu ka anyị bịafu unu ọ ka m bịafu unu Mathias lụlụ na mafugbo mgbe anyị batara Nnewi come talk turu agụ ka m kpọrọ ụgụ Jos n'ihu be m ka m gosi gị ka efu ya ebe ndị o juru ebe niile ada achọ ya achọ. And before iwolu Mathias be compare mu wolu onwe compare mu because na nche compare Mathias wolu nya compare Evangelist Ebuka Obi na amago e wolu nya compare Adeboye na amago. Yes, before me wolu go there compare onwe me wolu go there compare ndo na amago under who fellow that the GOs on a faka na iru. Then ngunwa cholo ka iwolu compare Mathias wolu onwe compare mu. Yes, only ka meliju afọ only ka ayamal wolu onwe compare mu. That is what we should be saying. I'm not saying but I am telling you what you should be doing. Even organizer oketa odogoganya because we are talking about a man on Amago. Look at Kusie celebrate. To 4-story building. All kudos to him. Uchefu n'ụfọdụ ndị ọ na-eje akpali n'ụfọdụ n'ime ha nọzi na level na ha na-eje alụrụ ndị enweghị ụlọ ha alụchago nke ha sinsi jezie na alụrụ ndị enweghị ụlọ alụcha ewere ụlọ dashi aba nwanne o nwere ife Mathias ya eme today we for na the house of God n'ụlọ ụka ị na-ene anya nwere ndị rụọ n'alụ people more than 10 houses. When they run more than 20 houses, when they will more than 50 houses, Hanchanine, even in Anne, Eafue, Nimu no Kachuku. Funde will multiple factories are on a preaching in Selova, or Nimu no Kachuku Yafia. Funde na to shipload to container, Nimu no Kachuku Yafia. Funde clearing and forwarding an actual container 100 she, Nimu no Kachuku Yafia. Ndị bakịchara moto over 10-15 be ha ọnụ na ụka Chukwu ka ya afịa. Ndị ahazi apụta kebe afịa ike ịda apụta afịa gwugo ha nọrụzie n'ụlọ ụmụ ụbọ ya na-azụ anaghị n'ime ụlọ ụka Chukwu ka ya afịa. Ọnya ka eji asịrị in my father's house there are many mansions there but ya ghọta there is plenty in the house of God. We don't lack because na ife ọnwụ na ime idiri n'ụwa ya afịa in the house of God. Ịchọ ụbọchị ụka kwado Jehova chọọchị n'ọgụ nso iru ebe a ịyafụ the best of all doctors, ịyafụ the best of all engineers, ịyafụ business moguls, ịyafụ ife ọnwụ na ịchọrọ n'ụwa ị ga-afụ ha ebe ha bụ ibu n'aka. Hallelujah, Chineke ịyafụ ya n'ime ụka Chukwu. Ịyafụ n'ime ụka Chukwu
What are you telling me? You want to go? Ihe afụ n'ime ụlọ ụka Chukwu. Onye ka na-agba injinia Ateze nwelu ndekwa ya ọ na-akwụ ụgwọ nwa every month for over 10 years to 20 years. He's a Christian. He's a Christian. So, kedu ife chọrọ n'ụwa Chikasin ngosigoro Chikasin village ebe ya winere kata factory ọdụkagoro ọlụ St. Stephen ọlụrụ Pentecostal Church ọlụrụ lụọ multiple factory. O nwere ife chọrọ n'ụwa onye ka ndị asị o nwere ife Mathias mere chi niile ụnụ wu ụmụ mgbe ịghọtago ụnụ wu ụmụ mgbe ka ife ọhụrụ ọ na-eme na-atụ n'anya ha ya sị na ya agba ewu congratulations and thank God na m agwa gị congratulations we encourage you more to be using you people nyatụwu n'okwe n'isi nyazuwu n'okwe n'isi nyawụrụ ụnụ ha sịrị ụnụ achọghị inyere onwe ụnụ aka nyawụrụ ụnụ kpalụma ego ọ karịa ihe etu ahụ onye achọghị inyere onwe ya aka enyere ya aka ịghọtago onye chọrọ inyere onwe achọghị inyere onwe ya aka enyere ya aka. O nwere ife ụnụ nwere ike inene n'ụwa adọrọ n'ụlọ ụka ndị chọọchị nwere nwee mfụ ha nwere the most powerful ha nwere the most high and mighty afọ Nsoludo #1 citizen of Anambra State ebe ọ nọ na crusade ground Apostle Paul Enenche nọ n'ebe a na-agbaruchi ya egwu a professor, a former CBN governor, former member of presidential economic team and the present current governor of Anambra State. Ọnọlụ na crusade na-agba egwu ọwụ nọ na mkpọ ka ọ bịara na omenala abụzụ eziokwu kịta bife mara ife na-eme picture na video adụ flooded na social media chọbanụ mmadụ na ụlọ enweghị mmadụ rezigodunu mmadụ na enwere mmadụ ọ maazị dibịa oji ọkpa eje aba ka oyiyi ihe the light of Africa oji isi akwụ ụgba ọ ndị akọ ya bụ nnenecha ha motivate emu ndị akọ ya bụ nnenecha ha motivate ya mbịbịa soro unu mebe ife unu na-eme ka ọ mbịakwute nnenebe Mathias na ife ọ na-eme wife ya motivate m na njewe mere na bụ ụzọ eziokwu enwere m onwe m nwere onwe m adụ nka Mathias he doesn't have anything. He's still ọ bụrụ ebe a nọ kịta ọ bụrụzi onye dụka Mathias ka m na-enejere anya mgbarụ ndị wuru models m mgbarụ ndị nna afụ as mentors even when some of them don't know that I admire them. Mkpọsịara ha afa ha iko ị na-agba na Mathias nọ n'ọlụlụ ụlọ because nọ na-eprishi omenala bụ ụzọ eziokwu osi ebe ahụ nweta ngozi ndị ancestors ya mana ya afụ kọsharisi Chief Dr. Cosmas mmadụ ka ịda afụ ya na oburu Baịbụl nọrọ na-eprishi ọkwa ịda afụ ya onye na-akwụ ndị ọcha ụgwọ as expert onye plesiri ụfọdụ ndị ọcha na Sarai na-akwụ ha ụgwọ ịhafụ Cosmos mmadụ ka na oburu Baịbụl na-ezi ozi ọma so etu ahụ isi wee believe na nọ ife ahụ Mathias na-eme ka ndị ancestors eji wee gozie ka ezi Chukwu goziri Cosmos mmadụ ka so would you rather want to be like Kosharis or you want to be like Mathias? It is a question I've asked you this night. Answer that question. Humphrey Ngona ade na Nnewi Chief Sir Humphrey Ngona ade Ngobros Hako and Rico high quality motorcycle spare parts onwe factory ebe a na-alụ pampas Ngobros nke ịma ama so na Pillars of St. Mark's Nnewi what an evangelist ọ na-eje ministration a billionaire n'onwe. So would I rather want to be like Ngobros or can I choose to be like Mathias? I want you to tell me, can if that inspire me ebe Mathias no? Absolutely nothing. These guys has built, they have given back to the society, they have shown love to humanity, they have accomplished, they are well accomplished in this life. That when I want to admire people, I look at their life. What the reflection of their life is who I want to be as Ezeaku. If the God they call is the God that
give them that wisdom to amount to that level of success. That is the God I want to worship. That is the God I want to worship. Mathias is absolutely a nobody among the Igbos. It is only Nde Flefu no na Igbo I like here. Nde Flefu no na Igbo I like here. Because owu na Chineke nyere ego ebata na obodo Christmas ruo ibuta akparaisi ke ndị ogbe ke ndị ụmụnna ife Mathias na-eme aya do ife. Owu no na-eme nwa onye ahụ rịarụ na ụmụnna gị ọ na family gị akpọ osego nna biko done iwere ego woje ife Mathias na-eme aya do ife. Owu na ịkpatara ego nke na ilo bidoro na junction belu wee batagido n'ngụ taịrị wee bata na ụmụnna gị ife Mathias na-eme o nwere ife ọ ya adụghị kee. Ọ bụrụ na onwelu ka isi wee na-give at all back to the society, o nwere ife Mathias na-eme ya adụghị ife. Yes, emo of us odalo Christians individually with their own money has given a lot to the society, and Mathias with arịrịọ ọ na-arịọ igwurube mmadụ niile mpụtara m akụrụ ya aka ana m akụrụsiri ya aka asịgụnụ ka nna akụrụ ya aka asị na Godwin Mmaduka of Umuchukwu, who built a Catholic church, built an Anglican church, built a hospital nye ndị obodo, built a magistrate court nye ndị obodo, built a police station hand over woli ilo niile dị n'Umuchukwu, almost ilo dị n'Umuchukwu na-ata ya na-eti street light, place ndị okenye widows widowers na Sarai. Now the tallest building as a hospital n'Umuchukwu, and he's a Christian. He's a devoted Christian. God for ndị abịa obodo oyiwo debere ahụ na ha afụge ka Godwin Mmaduka wee fụ ụzọ. He is the owner of Penn Institute na Los Angeles, Las Vegas, Penn Institute na Las Vegas, and that is one out of about 4 hospitals onwere na America. So such kind of a person kawu a Christian upon nanda unde bibe ndocha obot ndocha manafapi, because the tax ha na-akwụ government ndocha manafapi ha chọ they can afford to get a loan of 1 million a give from ndocha enye here with thank you and abeg. These are the people who acknowledge the supremacy of God Almighty. Ejenne Mathias nwa mgbe onye obiam onye obiam ọwụrụ na-abịa na family hu ọwụrụ na-abịa na family hu no onye dụka Mathias wụ champion na family hu. You need to do better. You people need to hustle and do better. I am telling you, ọwụrụ na-abịa na family hu no onye dụka Mathias wụ champion na family hu. What it shows is that you people actually need to work very hard. I'm telling you. So Mathias Gonuji shock one of them one the Christians aka, then it means that you people are not getting the message. We have gone beyond where you people are. You guys are still coming up ignorantly. I know that not too long from now, for the mono you went to one marry ife. You have to go. For the woman in the obodo you want to support on whom we flefu. How we flefu we add to their society, to their family. No saka. Ụmụnna anyị ndị n'obodo oyibo na-asọpọtụ Mathias ndị Osaka. The most reasonable ones among them, they respect God. I have seen people in the America, in the far, who respectable people in their society talking about Christ. Who are you? Who is Mathias? Who is Mathias na Igbo? Who is Mathias na Igbo? That na Ima Bishop Okonkwo na-atụ shipload ngwa afịa. Ima Bishop Okonkwo na-atụ how many shipload ngwa afịa ịma na sọsọ ndị agent na-agbara ya afịa na ụfọdụ n'ime ha na-agbacha resource wo security na-aga lụchikọchu na ebe niile ndị na-agbara ya afịa nwere ike ịma ya ka na wepụta ego wee lụọ St. James Anglican Church ishi lụọ Caros Convent ishi nye ndị ụka mpụtazie Ima Bishop a na-agba egwu n'ụlọ ụka na-etu Chineke afa na-ekene Chineke every year je Thanksgiving ọ na-give to the church so that God can bless him. Anamenene Mathias. Who is Mathias? Who is Mathias? Onunu ofu onye n'ime ndị na-eji aka na-abasi Bishop well done sir. Who is Mathias? I am asking you. Chukwu onye ajụjụ na
onye ka mma akpọ hapụ ibe ye ife dị asọ na Nnewi fu bishop osie my lord bishop ofu ụkọchukwu ọkpọ ya dadi wite ego niile onwelu onye ma na ndị awụ gọọmenti on their own powerful civilians level ndị anọ ife ya atụ ha nga n'obodo a wife nwere ike ịtụ mmadụ 1 million nga to capable of ịtụfa nga unless na ha ekwedoziri mpi with the powers that be na ndị a akarịgo mmadụ karịa egwu na the only person fa na-atụ egwu Chukwu onye ka Mathias wụ among these people who is he? Abịa n'ife nweta gụnụ ka o nwere abịa na amamife gụnụ ka o nwere. I have seen professors, I have seen doctors, I have seen technocrats, I have seen, oh my God, talk about the existence of this God. All that this God do fake, no they exist. For the fact that now the high and mighty, even the most powerful man today in the whole world, in the person of Donald Trump, still acknowledge the existence of this God. Onye ka waja na Mathias wo. Owa onye no wo na. Ene ko no wo. Oye jiwo onu kuzie na Chukwu adu ha agbaferum. Na any head ka na eri mata nkoma. Ya be bia ko waru maka Chukwu. Na enu ma si di bi ojukwu eje aba. Nya ya bia ko waru maka Chukwu. You people can do better. Go and assemble the best brains unu nwere. Yeah, when I see them, I will see the reflection of who I want to be. I am not seeing my tomorrow, maybe Mathias. In fact, I cannot aspire to be like Mathias. He cannot mentor me in any field. I cannot even pray one day to be like him. So why will I be listening to him? If I am listening to you, it means no one some things in me now inspire me before I can sit down and listen to you. Now, what I am telling you now is, that inspire me. When Koshalis Madoka preached to me, I see the God that he is preaching through him. Are you getting what I'm saying? In fact, if there are people whose preaching should go, it is somebody like Koshalis Madoka. Koshalis, I can tell you that as far as we are concerned, no so sondo na ruike before I die. So sondo na ruike. Ni ife niile mmadụ nwere ike ịyọ Chineke n'ụwa as far as this world is concerned. No dey naga. Any country in the world that will not give Koshalis a red carpet, no better than Obeda. Nda konka gumman, konka ụwa. But they still recognize the existence of this supreme God that Mathias is talking down on. The Mathias na prosper. Is Mathias prospering? I am asking you, is Mathias prospering? Ebani memoto pass. If one man no chana have shop, no chaluna times 2, 3, 4, no punebu na name. Eh? You no punebu, unenu ni na he for about onye loria ya na etu a. Obrun kan ka machine wano. Ezo se na adapu gana na nko. Ma you no punebu, o nwe for dekini no. Nwe for dekini se. Is that what you want to know? That is the town even si we pota. So, you didn't attack him na Mathias no. You are making a very great mistake. You ought to go. You are making a very great mistake. Miri malu go greater. Onye mu ife. You ought to go. Onye mu ife kewo. You cannot take away the fact that I am making sense. I am making sense. Our prestigious Igbo men and women, ndị mere ana Igbo ji wee wụrụ ana Igbo, ndị nyelu ana Igbo tuwere ana Igbo ugo IG today, ndị mere ihe ji wee do proud to say that you are an Igbo man or woman. 99% of them are all Christians. Kedu ife Mathias nwoke nke ụbọchị ada kụziri? I want to know why Mathias will convince me to leave church. Hey, emokono na-eme alụ. Look at some of best autos Rochalo, one of the best hospitals in Imo State. Rochester, Lord Chapel nime, open no nemo menana. Open no menana. You could see in a 4 year no menana call.
Manolo just church what chapel n'ime. There is no discrimination whatsoever. Free medical check-up portion ime. Open no you free for the whole world. So don't know for Igbo on the Yoruba. Also not for the whole world. Meaning a boy behind that hospital. Bia check your effort. Mathias Ezeaku. He said nobody. He said nobody. He can't inspire. Mathias cannot convince me to pack out from our God. Imagine a first stack. Yes, I'm a mudin they are convincing him. A from our God. What the first stack? Because now, oh yeah, masin na. They only do to it. We keep in a first stack. No, we call one a first stack. They do it or a first stack. They do it. Or if you feel na satellite, what you have that? I seem okay. Never only do to a week, ije bili na agoda. No, we if me na holo, onya juwe bili agoda. Let me go and express that. Or it's in an island, what an mainland. When people when they say some certain things, it's okay. Never only do to a week, ime if you do to. Okay, let me see this. Huh? Now, I have EJ na Dubai. Dubai do highly religious. You know that go? Dubai do highly religious. Miri malugo. Isi ebapu. Isi na page apuo. Isi na page apuo. Ozuga atowolo. You cannot leave this page. That is what eba can no wage do no all. Iku erichi no eba na egemont. Nke ahụ wuru nke njuwe kale. Nya wuru godu nke a wee mara na mmadụ na aka ibe. Iku ericha e madono here. Now watch ife nnewu. Iku erichi do na eba na egi ife nnewu. Are you getting what I'm saying? Kidu nye Mathias na Igbo. Mathias cannot make me to start even. Mathias can convince him for anything. Who bona? Onye ka wunye. Wunye. Go look at. Okay. Go no. Iru na Dubai. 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 Do highly religious. Where go? Saudi Arabia do highly religious. Where go? They are over 90%. Ndalakoba. They are over 90% Ndalakoba. Okay, had JJ Mosque baby. The whole shop nine are to shut down. The whole shop nine are to shut down. He jegodu bebele. Habeche bele. He shigatapa. So Sunday mepewu ife de kande India. But one day fagas give when he came for shop ha. Ogeloge. Yes. That is it. That is it. Now, those people, does it mean that na family ife? Does it mean na the Saudi Arabia ama ife or na Mathias kanda we mari ife? Even though Chamana acknowledge the fact that na name na that supreme being that is not human being, that is beyond, he is above these human beings I will today. They know, and that is why man continue looking and searching for that supreme being. Mathias no more fekendo to apota in this time and age to come and tell us that life is just physical, everything about life is physical and this. Is that not what it is? All na Mathias who a role model. If you were fake na Igbo, kuga so na Igbo, can them mwelo gugi sibia kuoku. I'm telling you, all na Mathias who your role model. Then na fu Mathias ka anya ni fiji afuzo. If you were fake na Igbo, kuga so can them kuoto bia kuoku. Yeah. No mo na unine. Onwe bu onye lieutenant house. No more now need it. Is that what you are telling me? Your bishop. That is your bishop. That is your number one. That is your all in all. His success represented the whole success of Ununine. Is that not what it is?
ị na-ata gị anyị na-ezugo na God mere nke a, God mere nke a, God mere nke a, na Chineke ndị omenala emee na nke a, ma ịmata ya sị nke mata ya sị ka ọ na-bidoro ebe ọ nọ. Chukwu nke anyị na-agagharị na-eme mmasị isi, na-eme ụmụ ya eze, na-eme ụmụ ya ọgaranya, na-eme ụmụ ya eze, na-eme ụmụ ya ọgaranya. Mmiri mara ugo ala nọ n'ebe a gbanyewam engagement. You will understand how iberibe and how nzuzu edo. Mgbe kọmentị bụ ya ezu 50 here ewuru nyaguru engagement, because ọ na ihe ofe ka na-ekwu ụfọdụ ndị otu n'owu ihe akụkarị si ebe a pụọ mmadụ na ịnọ n'ebe a nọ mmụ na benefit. Ịghọtago, ịnọrụ here to my girl, and etu aka unu si ho wee mụ ife, etu aka unu si wee debe ahụ na unu mụ ife na-akpaghị Mathias ego ife ihe na ha ezuzugharị ebe a, because ị na-ezuzugharị ebe a chi na ọmụmụ ka ị na-eme nete, mana ịma hụ na ọmụmụ ka ị na-emenyelu ụdị nzuzu unu dị, ịmụrụ na ọmụmụ ka ị na-emenyelu banye isi ebe ị nọ. Ọ ga-abịa na my page bịa na wọsh ife m na-eme nọrụkwa na edebe ahụ na-egbu ife. Etu a ka unu si akpaghị Mathias ego. Ọ na peji a kịta dị monetized, ewelu ngo na-akpala ego, so Mathias is the only symbol of success they see among them. They celebrated his car shop, they celebrated everything, even his building, even in Alona village that is still uncompleted. But when we posted the house at Zion Nalo, double in one, they told us, why are you posting an uncompleted building? But Mathias is supposed to go on since over 4 years, 5 years, still uncompleted, and they are celebrating grace. If that is the grace you people see as in Dominana, there is no grace among you people. Grace you know talata or talaho, for as a church member, as a Christian, every day when I look at my fellow Christians, I see grace in abundance. I see grace in abundance. Oh, how the name ife ekwusi ka ekpele semeka ofe upu okpu dị n'isi jide n'aka bawo isi ego juru in prayer. Ovekedo ka ọ wụsọ mmiri ụkwadowo n'isi a na-asị na Jizọs mere nke a, Jizọs mere nke a, na emeka ofe by one phone call disappear ka o wee gosigodo nke o ji wee karịa asị mmadụ. By one phone call o yeji phone yeme like this, achọwa mana asị ka ikpere Chineke osi etu a metụ aka n'isi, wepụ okpu ahụ o ji wee chi ọzọ, wepụ okpu ahụ ụwa niile ji wee kwanye ya ugwu, wepụ okpu ahụ igwe ji wee tube ya ugo, jide n'aka wee bendia isi ego juru debe na ana ekpere ekpechasịcha ekpele uji na Holy Communion. Ona aga mmụọ in the presence of God with all that power. These are people who by one phone call they will sit before the #1 citizen of this country. These guys can afford to get to America, get to UK, get to about 7 countries in the world within the space of 2 weeks. They can cover it. They want to go. Miri Malug, if you want me to talk about myself, but on a live video, then we can talk about ourselves. Until then, Jena Mage Kenani, Ian or Eba Nesus Gary, Umunerisha Niaba, the Diamond King, Nguye loose. You want to go? Eh? You want to even a while? So, a Meko Fofa, Sa ABC or Jacob, Zebra group of company. You want to go? Well, watch your shadow will center. That recognize the existence of God. If we be Kelunde de Fahunejeri Wozi, mention them even among we youth. You will see them recognizing the supremacy of God. No mukukele kwa no na Igbo ndo hindama. Ndo hindama. Ndị enweghị otu mkpụrụ uru ha bara n'ala Igbo, ndị ya wụ achọ ha chechi niile ọdụghọrị ka mmadụ apụrụ
onwere -1 na-achọ ha chechi niile ọha ya apụta wee pụta ịbịakwa m na enwere Chukwu. Man, okay, now we go to na man is God to man. Somebody do kasa ikita automatically. Yeah? A lot of ndo rift na afugo de Chukwu. Yeah, asego man is God to man. It is not Mathias. It is not Mathias. Yeah? Oh, ndo men abuze Ezeaku ofeke members who God to Mathias. Because no ha na-ebi ego, all ha na-eme ife today. Because no ha na-enye ya ego ji eme ife. So they are the God Mathias sees. Ọ bụrụ nye nwa God to ndị mmadụ. Mana ndị duka emeka ọfọfa ya ama ya aka na abụpụta billions of their money. Welie more. Those people, it will be right. Some people say that they are God, you see. But yet, they all bow down to that Almighty God. Look at Bill Gates. For the sake of his faith in the Catholic Church, about 30% to 40% of his wealth keep going to charity. When he was asked what motivates him to be giving so much money to charity, he said it is his faith in the Catholic Church. It is his faith as a born Catholic that is motivating him to be giving so much to humanity. That we are talking about the richest man in the whole world. Who are you? Onyekewo ejegari ikwe si ndị China. Ijego China mbụ. Ijego China ka nna ajụ. Ndị China. Ije na South Korea. Ije na North Korea. Ijego South Korea. Ijego North Korea. Inwe business na China. Inari atụ afọ from China. Ije hi ikwu okwu ọsọ jee na Dubai. Jee na Saudi Arabia. Jee na America. Ijego obodo niile ị na-ekwu. Ebe na ụlọ Ọnịsha. Ebe na ụlọ Ọnịsha. Ma na iwu ọnọ n'ụlọ mara ife zụrụ n'afịa. Ma na iwu ọnọ n'ụlọ mara ife zụrụ n'afịa. Look at Billboard. O nwere onye si ntọ kaba Billboard. Look at Billboard. Ndị na-eme ndị mana ofu onye n'ime ha pụọ. More than 500 to 1,000 people ya nọ in pain. Ofu onye n'ime ha pụọ. More than 1,000 people ya nọ in pain. Those people, more than 1,000 people may be right if they say that this person was their God. These are people who do things with their hard-earned money. Hard-earned money. A professional beggar, a corporate beggar, a professional onyayo with address. Professional onyayo with address. Now, onye ayi yon nwere address. Onye ayi yon ndị Igbo nwere. Epụta ije na-akpọ. Ije na-akpọrọ nya. Nya ndị Igbo gbakọ nnọọ ekwunite okwu Mathias. Ndị Igbo, who is Mathias? Who is Mathias? Okay, ejigesi akpọ. Who is Mathias? Who is Mathias? O nwere ndị ya awụ ụbọchị owo na ha condemn Christianity na ala Igbo. Amalụ n'ọcha jego. This state of people na-ekwu. This set of people who na-ekwu ịchịkọrọ ha chịgha ha ala Igbo anya mmanụ nwere onye pụrụ chịkọrọ Mathias na ụmụ kukerekwu a na-esoye chịga na nkọ ala Igbo anya mmanụ nwere ndị pụrụ o nwere ndị Igbo ji eji ife o nwere ndị Igbo ji aba mba o nwere ndị Igbo ji eko ụbọchị ọwụ na greater number of those people ya atọ na wee sị na ife gbasara Christianity na ụbọchị ahụ okwu ekwe anyị ma iwe ọnụnụ my one, because some of those people they have traveled around the world. Ụfọdụ n'ime ha ejego ebe ndị ebe ụwa kwụsịrị. Ụfọdụ n'ime ha ejego ebe ụwa kwụsịrị. Ruo ebe ahụ they have seen, they have conquered. Ha abịago, they have seen and they have conquered. You want to go? So, one day, I want to, in fact, may end this broadcast now. Join me in this broadcast tomorrow morning. Let us use this opportunity once more to educate our people the more. Yes, you follow who you want to be like.
If Mathias is the kind of man your parents see you to school, or not to be like Mathias let us know in the morning. Can educate you people. As for the house, like I said, congratulations to him. He is just one out of many. Or even Jiwili Wepu, all on her just now say, congrats, God of our ancestors, just bless you. But for the mere fact in the house shall reach that house, we challenge our faith as Christians. I decided to come and tell them that that is nothing in my father's house. Because in our father's house there are many mansions there, and those mansions are what you could see. They are physically what you could see. No catch you go. Give me that paper. Okwale obose. Mathias is Mathias and the Waja. They are the only millionaires who know Mathias Ezeaku. They are the only millionaires who know Mathias Ezeaku. I should give him. Don't hand them n'obodo oyibo. Obi na afọ ofu gosi. Here I go. For me father ala hola. Ina nkucha ha ebe a na-ekwu. And na ebe ụfọdụ ndị otu ha n'obodo oyibo si wee wuru ụmụ ofike. Instead ha eje na agbasi mbọ ike. You don't want to remain there forever. Every day no ebe a na-agwa bịa Europe, bịa Iberu, bilo de Bruna Europe ahụ na-ebunata n'ọka befa. Obi kuba na Hebruna Europe a na-ebunata bayi ndị dụka nwa agụta ifia Hebruna America ahụ na-ebunata n'ụlọ ịkasụ kelu na America every day. Come to America anyị sụtara na ya bịa. O nwere ndị na-abịa bịara ihe ego na o nwere ndị na-esi bayi ya buru 20,000 40,000 50,000 100,000 ego bi obodo ebe ahụ na-achakasị anya lichasịcha ya baa n'ebe ya banwu obodo ahụ wee nọchasị ya natakwa na Nigeria ebe abịa dọ n'ala. Common sense ya gbabụrụ ihe. You are still proud. Common sense ya gbabụrụ na ahụ ebuga ya eje America na ife ijere ebe ahụ ka ije rụọ ọrụ wote ife wụnata ya n'ụlọ ọhọ ka ị nọrọ ebe ahụ na brag nji wee mara gị atụ wee sịrị be ife anya ụba mara mma. It is almost like heaven. Ihe eje nọrọ be na-aba maka na ịbacha one day na alapa be ọnụ mkpọ ọkụkọ dube isikwa be na ruo ịnakwa n'ime mkpọ ọkụkọ ya n'ife ihe emewu iru obi ife anyị gbanarechasị etu ahụ ọdụ ị mara ife niile ịlaikiri ibe ya ijezie gbasiri mbọ ike ife ị na-agbasiziri mbọ ike ewu ka ị wee nwee ike wee replicate ife niile ahụ ịlaikiri ibe na your own house where it will be permanent for you. If that is not your aim of ije obodo oyibo nwanne iwe ose aka ị na ndị bụ n'iyi ndị bụ na enwere mmadụ. I am telling you the honest truth. Ị na-asụrụ m oyibo some are best abịa na ruo hospital ụfọdụ n'ime unu n'obodo oyibo everyday ha bata ha na-enye empowerment ha na-eke rice ha na-eke nke a na-akwụ ụgwọ akwụkwọ na-eme every other thing. Ife ahụ ife ha fụrụ na ndị ọcha na-eme ife ahụ ife ha fụrụ na ndị ọcha na-eme family life ji weduru izi ha bụrụ that vision na-ebunata ebe ahịa were their money na finance ya ịnọrọ na Facebook everyday na-asụrụ ahịa oyibo ife ma wee wolu one couple ị na-enye Mathias ka o wee nwee ike na-destabilize the peace anyị nwee n'ala Igbo. We can never see Mathias as anything because he is nothing. He is nothing. Ọ bịa na meeting ụmụnna m anyị ma ebe ọ ya adọnọ na ọ bata na obi ụmụnna ya ma ebe ọ ya adọnọ o wee wuzie n'ala Igbo. Mathias bata na obi ụmụnna m obi ụmụnna m alụrụ ya ọfụma ịghọta ga alụchara ya ọfụma mma ya taa obi mara mma ịnọ n'ime obi oyi ya na-atụ ịbata na obi ụmụnna m ebe Mathias ya anọ nwere ike mgbe anyị eke rice ọ ya eso na-eke rice mgbe anyị egbu anụ kịta o nwere ike iso sachasị anụ kee ebe ọ ya anọ na ọ bata. So kedu ife ọ ya eji meme echedebe m ụka kedu ife gba one reason ọ ya eji meme echedebe m ụka ana m ajụgụrụ ya ajụjụ na mgbasazie m gba one reason ọ ya eji wee meme echedebe m ụka ụbọchị ọ na nnọkọta achọ ka m fụ ọgaranya n'ikem
eyiri m akwa ba trade fair, eyiri m akwa jebe Idumota, ma ọ gbada m nkwọ Nnewi, ma ọ jebe mme market na Ọnịcha, ma ọ jebe m Ladipo. Yes, iruo na Ladipo, ịghọtago, iruo na Ladipo, ifu dirty billionaires, ifu onye yini ka menụ ndọka, yiri polo luturu eluto, mana bank account ya wite ego, onweghị ụdị ọgaranya ya afụ among ndị Igbo, onweghị ụdị philanthropist ya afụ among ndị Igbo, onweghị ụdị caliber of men ya afụ among ndị Igbo. And among all these people, it is Mathias that is capable of convincing you. It is Mathias that is capable of leading you away from even Namunafo to Wiru. With them. It is assumed that not Neun and Nahu mean the best for you. That even when others abandon you, that they will still be there for you. In fact, they are the only people who will genuinely want you to succeed in this life. Now, Ebe Hamuiliu Mathias were more important than even your parents. Ebe is way pota. I will make it water. All na this if and ya unne na manya na mana ko Jesus na mana ko chuku. Owewo na Mathias to capable of imemu esim no kuru na ndewelu nwepo. Onye ka owo oye emeda ife me ife na mmelu. Oye emegodi ife na mmelu. O megodi ife na mmelu ewe nsi oke. Igotago. Oye proof godurum why he is more wiser. Why he is more everything of a man than my father. Before I can actually live the way my father they were okay. Yes. Before I can actually live the way my father they were okay, Mathias. Mafugodu omelo oye do we proof from Nanamo. I don't know if you are getting what I'm saying, but I'm stating the fact. Look at the man not capable of you taking away from life your mother and your father no chalanya. He will disgrace here, he will disappoint here, he will ohandi beribe maka Mathias. Emohoni prodigal son, you need to go back. You need to go back. Mekuchokuni na abania. Epuna broadcast na abania ya do brief. We are going to continue tomorrow. Remember what I said. Congratulations to Mathias. For as long as they don't want to be wise, you will build more houses. Look at the head. Every day here they are not pulling to Mathias and now. Here they are not pulling to now prepare Mathias table before him. Mathias and now organize your way. For as long as Onu decided on I am with it, we will congratulate him on more houses in the mighty name of Jesus. Amen. The other go. Nobody nde urisi. Ofonyo fire na weza. So I don't blame you people. Kaiko Monday Hammer and Tutu Echinine. Monday Hammer continue. God I didn't work as no matter. Congratulations, Mathias. More houses. I wish you many more accomplishments.